N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a iji ndị agha soja awakpo mba Niger bụ nnọọ ịwakpo mpaghara ugwu ala anyị Naijiria nke ka Farida Oman kwuo. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a steeti Imo bụzi nnọọ ili etere agba mara mma nke ka ata na ọnụ na-ekwu. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a aha ndị Tinubu dejuru n'ọkwa minista ya bụ nnọọ ndị otu achụmnta nkwado ntuliaka elu ọkwa onye isi ala afọ 2027 nke ka otu onye ọkaiwu na-ekwu site n'akwụkwọ akụkọ The Sun sapere m akwụkwọ akụkọ The Cable. N'akwụkwọ akụkọ The Cable ka anyị hụrụ isi akụkọ a anyị achọghị agha ọbụla mana anyị ga-eguzogide mwakpo ọbụla nke ka ndị agha nnupụisi mba Niger na-agwa otu ECOWAS dịka otu ECOWAS ajụla ịnabata atụmatụ ọchịchị nchere oge afọ 3 nke ha mawapụtara. N'akwụkwọ akụkọ The Cable ka anyị hụrụ isi akụkọ a ememme idu n'iyi ọrụ ndị minista ọhụrụ amalitela ugbu a n'obi onye isi ala dị na Aso Rock. N'akwụkwọ akụkọ The Cable ka anyị hụrụ isi akụkọ a ndị ọrụ ugbo eriela mbọmbọ dịka ndị omekome wegharala ọchịchị kansụl 23 n'ime steeti Sokoto, Zamfara na Kebbi. You don't mean it.